Ndewo. Ebe ọ bụla isi nene onyonyo a, ana m anabata gị na YouTube channel a, na-asị gị nnọọ, mana echetakwara gị ka ị ghara inenecha ya pụọ, ghara ịsubscribe. Ya bụ, ya masị gị na inenecha ya, you subscribe to my YouTube channel. Aha m bụ Chim Chinonyelum. Na ọgba nke mbụ na Mụta Asụsụ Igbo nke taa, anyị ga-akọwakana ihe bụ asụsụ, ka anyị makara ihe bụ asụsụ tupu anyị banyebeze n'ime ya bụ okwu a bụ asụsụ Igbo na emume ndị ọzọ dịgasị n'ime ya. Asụsụ bụ ọtụtụ ihe nyere ndị mmadụ, nyere obodo, nyere otu na ibe ya. Asụsụ dịka ndị ọkammụta dị iche iche si kọwaa, ha kọwara asụsụ si na asụsụ bụ ihe otu ji egosipụta ihe doro anya, na ọ bụ ihe mmadụ na ibe ya ji akparịta ụka. Asụsụ dị n'ụdị dị iche iche, nke ndị bekee kpọrọ types of language. Enwere computer language, enwere asụsụ mmadụ, human language, enwere asụsụ anụ, animal language, wee dịrị gabasịzie. Mana etu o sila dị, asụsụ bụ asụsụ. Nke a bụ ihe mmadụ ji ama ihe mmadụ ji akparịta ụka, ihe mmadụ ji egosipụta echiche obi ya na ihe ndị ọzọ dịka ihe doro anya. Nke a bụ asụsụ mmadụ. Asụsụ anụ na asụsụ ihe ịgba ama dị iche iche, sign language. Ihe ndị ahụ bụ ụmụ anụmanụ ga-akọwapụta maka ha. Ọ bụ ihe ha ji amata onwe ha na mkpa ha dị iche iche. Ya bụ, kedu uru asụsụ bara anyị? Asụsụ bụ nnukwu ihe nyere ndụ mmadụ n'obodo dị iche iche, na mba dị iche iche. Asụsụ bụ ihe mmadụ ji ama ibe ya. Asụsụ bụ ihe mmadụ ji egosipụta echiche obi ya. Asụsụ bụ ihe mmadụ ji ekwupụta ebumnuche ya. Asụsụ bụ ihe mmadụ ji ekwu ihe ọ chọrọ ime. Asụsụ bụ usoro mmadụ si ezipụta echiche obi ya na mmasị ya. Asụsụ bụkwa ihe anaghị ahụ anya. Enweghị ka ịhụnata asụsụ anya. You cannot see language, it's just there. Asụsụ ga-abụrịrị otu maọbụ otu abụọ ga-ekwekọrịta na ihe a bụ ihe ha ga na-asụ. There must be an agreement between groups of people or between persons that this is their language. Ọ ga-abụrịrị nkwekọrịta dị n'etiti mmadụ abụọ n'otu maọbụ otu abụọ, na ihe a bụ ihe a ga-eji wee na-akọwapụta na ihe dị otu a dị otu a. Asụsụ bụ ihe nrịba ama achịkọlatara ọnụ site n'ịgbaso usoro agbụrụ kwekọrịtara. O doro anya? Nke ọzọ dịka ibe ya bụ, kedụkwana uru asụsụ na-abara anyị? Of what important is language? Asụsụ bara ọtụtụ uru nyere ndị mmadụ, nyere ndị na-asụ ya, nyere anụmanụ, nyere ndị ma maka ya, wee dịrị gabazie. Eji asụsụ ezipụta echiche mmadụ, eji asụsụ emekọrịta, eji asụsụ azụ ahịa. Ọ bụ site n'asụsụ ka mmadụ si aghọta ibe ya. Asụsụ ka mmadụ na ibe ya ji enwe mmekọrịta. Eji asụsụ akparịta ụka na ihe ndị ọzọ gasị. Ya bụ na asụsụ bara ọtụtụ uru nyere onye ọbụla na-asụ ya, maọbụ onye ọbụla na-anụ maka ya, maọbụ ndị ọbụla ji ya kpọrọ ihe.